ndị ọma na-ege ntị, ekene m unu. Abịakwanụ m ọzọ dịka anyị si ekwu, maka na anyị sịrị na anyị ya na-akọwa ife ụfọdụ na were asụsụ Igbo wee na-akọwa ife ụfọdụ, maka na ife o ji wee dị mkpa bụ na ndị nkụzi ka anyị bụ, ọrụ anyị ka anyị na-alụ. Wee na-ayọkwanụ ndị nkụzi ndị ọzọ n'ebe ọbụla fa nọ n'ala Igbo ka fa pụtakwa enye aka were asụsụ Igbo wee na-akọwa ife ụfọdụ ka anyị wee na-aghọta ya. Ife anyị nọ na ya bụ research methodology. Anyị wee na-akọwa ka esi eme research na okwu ụfọdụ a na-ekwu na ya na procedures eji eme ya bụ research. Igbo ka anyị ji akọwa ya, wekwele English na-akọwakọ, maka na o nwere mgbe English ya apụ n'ife anyị na-eme. Akọwasịgodo ya n'Igbo, ụmụaka anyị ghọtasị ya n'Igbo, English ka anyị ejikwa wee dị ya. Ya kpatara anyị ji ede ife ụfọdụ na kọwa ife ụfọdụ na-ede ife ụfọdụ na gịnị na English kwa. Excuse me. O nwere paatị na-amagbu onwe ya na research methodology. Mgbe ọbụla e gosiri akwụkwọ maọbụ project maọbụ thesis maọbụ dissertation maọbụ journal, o nwere paatị na-amagbu onwe ya. Excuse me. Paatị abụọ na-amagbu onwe ya bụ nke a na-akpọ definition of terms used in your paper. Definition of terms used in your paper. Define the terms. Let us know kedu ife ime inu n'ife anụnwa ị na-ekwu, maka na ife ime inụlụ nwere ike onye Saudi Arabia nke nwa bụ onye Igbo na-adị ya, onye Saudi Arabia ọ bụrụ ife ahụ ime inu ka o mee inu, mana ofu okwu ka iyuzu. Maka na ife ime inu nwere ike onye Thailand ọ bụrụ etu ahụ isi wee kwu ya ka o si wee were ya. Ife ime inu nwere ike onye Europe okwu ahụ iyuzuru ọ bụrụ etu ahụ ka o si abụ ya. O nwere nwata akwụkwọ m na 2013 pụtara na klaasị wee na-ekene onye Germany wee sị ya love you bro, love you bro. Nwatakịrị na-ekenekwe nke banwe na ndị bụrụ ndị ọcha. Nwaanyị onye ọcha wee were ụla wee bịarịa ya ntị, maka na ọ sị gịnị love you bro. Maka gịnị? Na onye ghọtara meaning love you bro na onye ọcha ọ na-ekene abụrụ. Maka na onye ọcha filu na ife ọ na-agụ ya bụ love you bro, wee were ụla bịarịa ya ntị wee jụọ ya do you think I'm part of you? Maka gịnị? Na onye Igbo ibe m anụnwa mee gịnị? Were obi ọchị ya niile wee bịakwe n'aka wee sị love you bro. Mana onye o kwere n'aka wee sị ya onye ọ na-ekwezi n'aka bụ onye ọcha aghọtarịa ụdị abụọ na-asị ya love you bro. Maka na the word love dị iche n'ebe onye ọcha nọ. Unfortunately na nwanne m nwoke bụ onye Igbo, onye ọcha anụnwa so na ndị ọcha na-ekwero na nwoke kwesịrị ịbụ di na nwunye, ọ na nwaanyị kwesịrị ịbụ di na nwunye. Maka na ife eji wee malụ fanụ, mana onye ọcha nke anụnwa esoro ya. Therefore na concept of that love expressed by my fellow Igbo student abụrụ the concept onye ọcha ji wee nabata ya, ka o ji adị mma ịkọwa na pepa gị kedu ife ime inu, maka na ife ahụ ime inu abụrụ ife onye ọzọ minu. Ka anyị gabakwanụ. First of all, definition of term. Ihe enweta ni topic. Ngwa na topic ntile ebe anụ asị the notion of human right in Igbo society. The notion of human right in Igbo society. Ndị be anyị ka njọ, Igbo human right ndị ọcha ọ bụ human right ndị Igbo? The answer is no. Pancha abụrụ ofu. O nwere ebe anyị abụ ofu, nwere ebe a na-abụrụ ofu. Ya ka o ji dị mkpa na topic ya na-ekwu bụ gịnị? Definition of terms. Define what you mean. Onye Igbo na-ede pepa wee na-defend the human right. O kwesịrị ịkọwa excuse me, o kwesịrị ịkọwa the part of the human right. O kwesịrị ịkọwa kedu ife o mean by this human right. Maka na human right ndị ọcha kavasidebe na human right na anyị Igbo abụrụ ofu.
eka o ji dị mkpa na ife anwa ị na-ede na pepa gị anwa wọdụ ọbụla eyi ụzọ dị very controversial ị kwesịrị ịkọwa kedu ife iminu na this particular word. anyị wee na-agakwa ịbịa na thesis statement gị the same thing ị na-akọwala anyị maka pepa ị na-ede kedu ife iminu n'okwu ụfọdụ dịka anyị si wee kwu kịta topic m wee bụrụ the notion of human rights in Igbo society. Ndị be anyị kedu ka onye ya ede pepa anụwa ya esi wee dị ya onye anọkwa na nsogbu maka gịnị na ife ọbụla ọ ya ede na ọ ya akọwala anyị kedu ife o mean. For example, human rights na be ndị ọcha bụ na nwoke ya anụ nwoke nwaanyị ya anụ nwaanyị. That is human right. Then iwe bụrụ onye ịbịaza n'ala Igbo human right nke ndị Igbo ịbụra na ọ dabara n'ala Igbo na nwoke a na-anụrụ nwoke nwaanyị a na-anụrụ nwaanyị. Ife ọsọkwa anyị bụ ndị na abroad pịtọsi ilu n'ụlọ aja na be nna gị si na ọ bụrụ ya nke tata. Nya bụ na onye Igbo na-ede maka pepa ọbụla ọ na-ede kwesịrị n'English nwe a na-asụ ịgbalie nya agbalị. The concept of human rights must be clearly explained in your paper. O nwere side a na-edebe na column, o nwere ebe ihe ede kọwaa ife iminu na this human right na ife iminu bụ freedom of speech na ife iminu bụ gịnị freedom of religion na ife iminu bụ gịnị freedom of association, mana it does not include freedom of sexuality. That is it. Because na nkịpa onye Igbo agha bịara dee pepa na support ife na-adịrọ possible n'ala Igbo. Ọ bụsịkwa na ife ilu na ọ dị possible kọwaa na ya akọwa mi akọwa mi kedu ife ime inu n'ife dị etu a. Ọnya bụ paatị a na-akọwa maka definition of your term. Ana m ege nwanne anyị nwoke bụ Maazị Dibia wee na-akọwa maka Chukwu, the concept of God, God. Ọ sị na etymology ya na ọ kọwala gị ịga Facebook ya aghọta ya ka o si akọwa ya. Maka gịnị? The concept ịbịa na pepa gị academic paper a na-use the word God. Kedu ife iminu by God nke bụ onye Igbo na-ede? Iminu God ka ọ bụ chi? Ka iminu ya bụ onye n'ọlụgụ ụwa? Ka iminu ka ọ bụ ndị nna ochie? Ka iminu God as Jesus Christ? Ka iminu God as nke ndị Sabat? Ife ọbụla a na-ede na academic paper nke ya agbagoju anya a na-akọwasị ya ọfụma. O nwere part ebe ị ya ede kọwaa your definition of terms. Kedu ife iminu by these words? So dịka anyị si wee kwu iwe ebe wee use human right for whom? Nke onye ọ dị very very important na pepa gị na ya akọwa na ife iminu by human right. God, kedu ife iminu by God? Na if you mean by God, you are talking about homosexuality. Can you mean by homosexuality in your paper? Ụfọdụ ndị Igbo bụ homosexuality bụ nwoke amụrụ ọ na-eme ka nwaanyị. That becomes a homosexual for some Igbo people. Is that the correct definition? We have to know. Ụfọdụ ndị Igbo bụ nwaanyị amụrụ na-eme ka nwoke ọ bụrụ lesbian. But that is not what gay is all about. That is not what lesbianism is all about. There must be that kind of sexual aspect of it, in my own view. So that n'ịpụtazia na-asị na mmadụ bụ onye Igbo na-ede pepa wee bịa ọ bụrụ na ọ dị naive wee na-ede the pepa. O nwere ike ọ bụrụ na ife o mean by gay na pepa ya bụ gịnị nwoke a si n'afọ nne ya pụta na-eme ka nwaanyị. Mana that particular person has no relationship at all, has no sexual relationship at all with another man. Mana nyanwa ka nghọta ya si wee dị onye nwa bụ gay. That is not acceptable. That is why your paper should define ka ife iminu so that ka wee ghọta ebe ị na-aga. Ọ bụrụ na onye bụ ife etu pepa gị si wee ghọta gay onye bụ gay na onye bụ lesbian, yet we know na your concept of gay bụ nwoke amụrụ si n'afọ nne pụta na-eme ka nwaanyị maọbụ nwaanyị amụrụ o si n'afọ nne pụta na-eme ka nwoke. Not that the person has any sexual relationship with the same sex. What is very very essential. What do you mean by marriage? Ịbịakwa bụrụ onye Igbo na-ede pepa, this kind of concept of marriage o sokwa na nsogbu a na-enweta, because marriage is no longer what we consider it to be.
You have to define that marriage is that union between man and the woman, period. Because na onye America na-ede pepa nwere ike marriage abụọla ya marriage between nwoke na nwoke ma marriage between nwaanyị na nwaanyị. That is also marriage. Onye Europe na-edekwana nwere ike bụrụ marriage bụ ife ọ bụọla ya bụ mmekọ nwoke na nwoke, mmekọ nwaanyị na nwaanyị. That is marriage. You see, that is why in an academic research, in an academic paper, define your terms, terminologies. Kedu ife ime inu n'ife anụnwa? Ọ dị very, very, very essential. Ndị Igbo ibe m. Ọ magburu onwe ya maka na ife o ji magbu onwe ya because na nghọtavio dị n'ụwa kịta erikezi. Ife anyị na-afụzi n'ụwa kịta erikezi. Ị na-anya na etu anụnwa anyị si wee nọzialụ na onye nọ n'ala Igbo nwee ike ịma ife na-eme na America, mara ife na-eme n'Europe, mara ife na-eme n'Asia. Etu a ka ọ dịkwa ka Confucian si wee dịkwa si enu si ana. N'ala Igbo nwere ife anyị na-asọ. Therefore, na onye Igbo na-ede ife odide kwesịrị ịma ife anyị na-asọ. Ife ahụ anyị na-asọ debela anyị ya. Anyị akarọbụrụ ndị ọcha. Anyị nwezikwa ike jebe na be ndị ọcha na-eme ka osisi anyị. Ịpatakwa n'ala Igbo, ọ nwere ife ana na-asọ. Ya bụ na pepa gị na ịbụrụ onye Igbo na-ede pepa, ị akọwalịla ife niile ọ bụ. What do you mean by religion? Let us go to our root. We have to go to our root. Kedu ife mean by going to the root? You have to define it. Ka anyị malụ, or going to our root mean ife bụ alụsị, or going to our root mean ịgwọba ọgwụ, or going to our root or ife ọ pụtara bụ na ya ejezi ụka. Ị kwesịrị ịkọwa, what do you mean by going to the root? For example, na n'ịbụ onye Igbo, i wee pụta na bun, i wee sị na ebugolu born again. Ị kwesịrị ịkọwa n'ife mean by born again. Or born again mean na born again from religion, I mean from Christianity to African traditional religion, or born again from African traditional religion to Christianity. Ife ọbụla kwesịrị akọwa anya etu o si wee kwesị odo anya na onye ọbụla na-agụ pepa ga no gị nwe this paper. This paper is your authority. You are the author. Therefore, na that paper na ife ọbụla na ị define ebe ahụ bụ etu ahụ ka a esi wee ghọta ya. So that onye America gụọ anya or ghọta ya according to your own terminology. Onye Europe gụọ anya or ghọta ya according to your own terminology. Onye Asia gụọ anya or ghọta ya according to your own terminology. Onye Igbo gụọ anya or gụọ anya ghọta ya according to your own terminology. That is why o ji wee dị mkpa na ife ọbụla anyị na-ede ede, okwu ọbụla ekwuru nwere ka esi ekwu ya, nwee ka esi kwesị ikwu ya, nwee ife ọ pụtara. Ka ọ ya abụ agụ anya aghọta ya ka isi wee chọọ. Maka na ọ bụrụ na ide enye ya bụ ya ọya etu ahụ, ị mara na ife ọ pụtara bụ onye pụta onye idebere akwụkwọ ka osisi onye o wee ghọta. Igbo ndị ọma na-ege ntị, eji n'aka na nwere ebe anyị debere ya n'ụbọchị taa. Eluzokwana onwe nke na-edoro gị anya, jụọ na comment section. Onwe nke na-agbagoju gị anya, jụọ na comment section. Ịjụrụ a na-ajụ, anyị aza gị. Maka na ọ dị mkpa ka anyị wee na-atapịa na-ekwu ya n'ọnụ Igbo. Biko ka ị na-awọchị vidio anya, kaba na-arụ kọpị anya welu nye onye nkụzi gị sịba pụtaba n'ama egwu atụnaba. O nwere onye ọbịa ahụ nwee isha. Pụtaba wele ife ahụ ba na-akụzi na classroom, pụtaba ka a na-wele Igbo wee na-atapịa anya bụ ife. Okwu niile ahụ a na-ekwu na classroom wele English na-ekwu. Oge elugo ka anyị wele Igbo na-atapịa ka mmụ anyị wee na-aghọta. Ndị na-agarọkwa skuul n'ogodoro na main market na ụlọ arịarịa main market ebe ọbụla anọ nọkwala ebe ahụ tinye this video na-aghọta ife meanu ghọtamie anya ọfụma. Maka na anyị pụta bụrụ English wee fachisie na ntị. English nwe anyị amara asụ, nke a na-asụ ya bụ English. O nwere kapasiti pronounce ya nene. O nwere ka o si ada ụda na ije beliza akaba sụọ na English ka esi asọ, nke a na-asụ ya bụ English. Ịwọcha ebe nọ English Igbo. So na isiokwu dị na ya bụ na anyị kwesịrị ka anyị natabazịa
were Igbo anyị ndị nkụzi ndị prọfesọs ndị lekshọras ebe ọbụla ị nọ ka anyị were Igbo wee mee gịnị wee na-ejikọta onwe anyị ọnụ wee na-aghọta ife ụfọdụ ọkwanye ya bụ ife ndị kristianity ụfọdụ ji wee gaa maka abịa na some of their preachings wee were Igbo ndị mmadụ a na-aghọtami ya aghọtami agụsịọdị baịbụl ewere Igbo kọwaa ya bụ na ndị ụka ma iferi na especially ndị katọlik ede na English edekwa na Igbo ewere Igbo wee na-aga inekwu anya ife na ụfọdụ ndị katọlik ịbịa n'ụka ụfọdụ na vaji etọn ukwu enye were ọja were nke ava eji wee malụfa wee na-aga ya ka eji ejide ndị mmadụ na-ejidesife ike ya bụ na ife anyị na-ekwu okwu ya bụ na ndị nkụzi ọbụla ige ntị biko were ife nye papa gị ma mama gị ma ọnkụl gị ma n'isi gị ma onye ndị family member friend bụ onye nkụzi sifa na ọ ga-elugo ka ife niile fa na-akụzi na klasrum ka fa tọpiebe ya tinye ka ọ bụrụ n'okwu Igbo ka anyị eji wee na-akọwa ya adị nchọ na ndị Igbo pụtara na ụdị mmadụ m ya disapia bikos na ụfọdụ mfe m na-akụzi na ma na-akụzi siri etu kwesịrị maka na nke mma ka m ji abịa mana m chọọ ka ọ nwee ndị ka mma pụtara wee na-akụzi ya na-atapịa etu o si kwesị ekenekwa m unu ịlụzikwana ịjụ anyị ajụjụ daalụkwanụ bụ ndị mmadụ ege ntị daalụ